ihe pụtara ife ifu na ewunitere ndị ntorobịa ka ha bụrụ ndị ga-akwụrụ onwe ha ma nwee ihe ha na-eme na ịkwalitekwa ọnọdụ akụnụba Anambra steeti. Ndị ntorobịa ga-adị 1,000 bụ ndị enyere ọzụzụ n'efu bụkwanụ nke ndị otu dịgasị iche iche bụ ndị support group na-eme nke a kpọrọ Solution Youth Premier Support Group SYPSG. Nyabụ ọzụzụ bụ nke emere n'ụkwụ nke mbụ bụ nke were ọnọdụ na ogige enwere eguzobere a ga-eme. Nke a bụ inye ndị ntorobịa ga-adị 1,000 ohere ma zụlite ha n'ihe dịgasị iche iche ha ga-eji wee kwụọrọ onwe ha na Anambra steeti. Onye na-eweta ihe na-eme n'obi gọọmenti Ejike Abana nọ ebe a ma wetara anyị ozi aka isere Ejike. Mmemme ahụ bụ nke dọtara aka na-achị steeti a bụ Ọkammụta Chukwuma Soludo bụ nke kachasị mkpa na amụma o ji nyere ụmụ ntorobịa bụ nke gbasoro n'ịkpọpe ọnatarachi ụmụ ntorobịa ma kwalitekwe ọrụ aka na steeti a. Na mbụrị onye kọmishọna na-afụ maka ọzụzụ ụmụ ntorobịa bụ Maazị Patrick Aghamba kọwara mmemme ahụ dịka amụma kachasị mkpa nke aka na-achị steeti a ji ma gbakwunyekwe na nke a bụ izizi ụmụ ntorobịa akwadoro na-afụ uru nkwado nyere ha. Onye isi oche otu kansụl ndị eze ọdịnala na steeti a bụ Igwe Chidibem Iweka dọrọ ụmụ ntorobịa aka na ntị ka ha gbasie mbọ ike wee mata ihe ha ji onwe ha wee mee ebe ọ metụtara ọzụzụ a na-enye ha ma kenekwazị aka na-achị steeti a maka amụma ọhụrụ o wepụtara n'ebe ọ gbasatara nchekwa na steeti a bụ nke o kwuru na ọ na-amịpụta ezigbo mkpụrụ. Onye isi oche Board of Trustees nke SYPSG ma bụkwazarụ onye Managing Director ụlọọrụ Anambra Housing Development Corporation bụ Maazị Chike Anyaọnụ kọkwara akụkọ mgbe ọ ka dị na nwa ikorobịa ma kwezie na aka na-achị steeti a bụ onye nke na-eweghachite ihe erofuvulu erofu. Ebe onye coordinator SYPSG bụ Maazị Chinedu Ọfọjebe nọkwaziri n'aka nke ya wee kwupụta na Gọvanọ Soludo bụ onye nke kpọrọ ihe gbasara ụmụ ntorobịa mkpa ma kwezie na mmemme a gbasokwere nkwa o kwere oge ọ na-azọ ọkwa ọchịchị.